Ma wepụ ndị kara aka. Egwu ndị nna. May I have your attention, please? Gerenụ ọkwa dị oke mkpa maka ụbọchị ndị Igbo na Midlands, United Kingdom, nke a kpọrọ Midland Igbo Day. The Igbo Community Association in the Midlands, UK, ICAM, presents Midland Igbo Day, the biggest Igbo cultural extravaganza in the Midlands. Date 10th of August 2024. Time 5 p.m. prompt. Venue Sutton Coldfield Town Hall. Featuring cultural dance, Ebubedike Masquerade, varieties of our delicacies, Ofe Egusi, Ofe Ogbono, Ofe Okasi, Ofe Ora, Nwanne Ifekare. Also, high life performance by Soprex Band International, led by Wilson Wane, Eze Egwu Africa, UK, with special attendance of His Royal Highness Eze Emmanuel Nwokeji, Eze Osunkwego, Eze Igbo na Midland. Also in attendance, the Mayor of Birmingham, MC of the day, MC Virgin Mouth. Tickets on sale at Eventbrite. Daalụkwanụ. Ine ya wekwa anyị o. Egwu ndị nna. Ya wekwa anyị e. Ma wepụ ndị kara aka. Egwu.